mara na ọsụsọ ndị Igbo ma ọ bụ na ndị Igbo bụ ndị nọ n'isi ọ na-abụ imecha ihe tata oru echi echefuo ya. Ndị Igbo ka ọ na-abụ ịnyụcha ha ịkpakwụ mechaa ha ihe niile ị ga-eme ha. Etu anyị si agbaghara mmadụ, etu anyị si echefu ihe, ọ dịka a gasị na enweghị ihe mere. Na a na-agba ọkụ shọpụ ọkụ, na a na-akwaturu gaa n'ebe niile akwaturu ụlọ na Lagos steeti ma ụlọ ndị mmadụ ma shọpụ ndị mmadụ, ị ga-afụ na ndị Igbo emego ka gasị nke mere ji oyi chimekwa ọzọ. Maka gịnị? Anyị a na-echefuka, anyị adịghị ebu ihe n'obi, anyị nwere obi mgbaghara, anyị nwere obi nwanne. Iji maatụ, epere m mpe, ebu m slate m n'isi na-anata na-aga skuul mgbe m rutere na 1976 Febụwarị. Asị anyị na-achị azụ, obodo na-agbagharaghara, asị na agbagburu prezidenti. N'obi nwata ma amaghị m ka ihe gbasara prezidenti na akwụkwọ m gara tata, maka mgbe ahụ bụ mgbe ọ na-abụ itinye aka ruo na ntị ewe egwu, ọ bụrụ na aka ga-erughị na ntị ya bụ na-enwe m iwe na asịrị m buru slate m na akwụkwọ aka na-atọ m ncha. Mana inezi anya, onye agbagburu mgbe ahụ bụ Murtala Mohammed. Murtala Mohammed so n'ofu onye nyụrụ ndị Igbo ịkpakwu na ọgụ a nụpụrụ na-erubeghị afọ 6 mgbe a nọgbuo onye ihe a. Ndị Igbo asịghị na-emetara ya. Abịa na n'Igbo, anyị ka wee kwa akwamozu Murtala Mohammed karịa ma ndị be ha, maka na ndị be ha bụ jọs buru etinye ya n'ihe dịka nkata buso ya n'ala. Ya bụ na ihe anyị na-achọrọ itinye ọnụ n'ụbọchị tata bụ ihe gbasara obi ndị Igbo. Obi anyị dịka ndị Igbo ọ ihe Chineke ji gọzie anyị, mana e nwere ụzọ ọzọ m chọrọ ka anyị nebanye anya n'ụbọchị tata. Ọ bụrụ na ị ga-esonyere anyị, ị ga-ama ebe anyị na-aga, maka na ihe anyị chọrọ ineba anya, ọ bụrụ na asụ ya n'oyibo bụ another kind of Biafra. Epetike ị maara na anyị nwa bụ ndị Igbo nwere ihe eji mara anyị. Ofu onye si na anyị amaghị agba ọsọ mmiri, anyị na-anọrọ mmiri ọnwa zuo anyị ahụ tupu anyị agbawa. Ọ bụrụ na ị na-anya ihe niile emere na ndị Igbo na obodo anyị bụ Naịjirịa, eche m na o rugo mgbe ndị Igbo ga-asị mba na ozona. Ihe Ugwumba kwuru kpochakọrọ ya